Ayabo. Meta para no. Ayabo. Vamos. Vamos. Wayo. Agwa mmanwụ. Bene wayo gwa. Mmụọ bene. Banana imefata. Bene. Mana eziokwu. Wayo gwa o. Agwa mmanwụ. Obodo takwa n'ụzọ. Bene. Wana ga meji chazi macha. Na nyogoro macha na. Muwa ba jano pata biko kwamkuru. Biko je. Aba na mbu abego mmenye yi. Mana chukwu. Ba ni me pata. Ayabo.